Ka m gwa gị eziokwu, ndị Igbo anaghị efe onye nwere ego, kama ha na-akwanyere onye nwere ego ugwu. Ndị Igbo be anyị na-ekwu n'okwu ma na-atụ n'ilu sị na okenye kwachaa akpịrị, ụmụ mmụọ ege ntị, na onye njenje na-aka onye isi awọ amụta ife, na onye nọ n'ụlọ nọtara onye nọ n'ezi, onye nọ n'ezi nọtara onye nọ n'ụlọ. Ụmụnne m ndị Igbo, biko, ịma na ọgaranya ofu onye na-abụ m ọnụ ka ọ bụ na ngwuru ọbụla. Ọ bụrụ na chi gọziri gị, na chi nyere gị mma nwoke, na o ji ife akụ na ife enwe enwe wee gọzie gị, nwanne m, were ohere ehe kwụnye ụmụnne gị niile n'ọkụ. Were ohere ehe ị nwere nete nne na nna gị anya. Were ohere ehe ị nwere n'anya na okirikiri gị, n'anya na ụmụnna gị niile, mara mmadụ one ma one ị ya akwụnye n'ọkụ. Ka m gwa gị eziokwu, akụ na ụba a, ego anaghị adịgide. Ijere ama mgba n'ọgbọ forever. Ebe onye ruru ka onye ọzọ na-eme gị na-ebido. Ọtụtụ ndị nwere ego ga-eji na ha ji akụ na ụba, ife ha ji emezi bụ ha nata obodo fe, ha chọọ ndị ọrụ nchekwa dị iche iche, ha jukọọ n'ihu ọnụ ụzọ ama fa, ka ọ ghara inwe onye agbata obi bata befe. Ịbata abata, ajụ ha ka onye ị na-achọ, ikwu asị na ọga anọghị ya. Gị nwa bụ ọga ji akụ na ụba, gị nwa ka m na-agwa ukwu a. Ọ bụrụ na ị ga-egere m ntị, maka ndị be anyị sị na onye a gwara kwe, afọ ọzọ agwakwa ya. Ọ bụrụ na ịbata obodo gị, ịbata ụmụnna gị, biko hapụgodi mpako, hapụgodi akụ na ụba, hapụgodi ndị ọrụ nchekwaba, ndị mapo na-aga ede gị nwa. Were ọkpa gị gaa agbata obi gị niile, gaa agbata obi kene efe, kene efe, kene efe, kene efe. Ka m gwa gị eziokwu, ndị Igbo anaghị efe onye nwere ego, kama ha na-akwanyere onye nwere ego ugwu. Ife m na-agwa gị bụ na ịma nji aka gị nye onwe gị. Onye ọbụla ji aka ya nye onwe ya, ofu aka ya ga-ese n'elu. Ọkwa ndị a ga-abụ ife ga-agbatakwara gị ma azọkwa gị ndụ echi niile. Ịmara ịmarụ ọkwọ mfanwa ga na-ekpere gị ekpere, na-agọrọ gị ọfọ ndụ. Were ohere chi gị nyere gị na akụ na ụba chi gị nyere gị n'elu ụwa, were ya gọzie others. Ekwukwana ka ndị ka ndị mmụọ, ka ndị ka ndị mmụọ na-emebi ife. Amara m na ịgago ebe nchekwa ozu nke a na-akpọ mortuary. Amarọ na ịgago edegi grand. Ịfụrụ ọtụtụ ndị nwere ego iru ebe ahụ, ha na ndị enweghị ego alaghị ofu ebe. Si ife jikọrọ onye ukwu na onye nta bụ ana ini. Ndị be anyị sị na igwe niile gaga n'ụzụ. Ọgaranya ofu onye na ngwuru ọbụla bụ abụmọnụ. Inwe akụ na ụba, neta ụmụnne gị anya, especially ụmụnne gị, maka na ozu siri isi achọ onye bụ nwanne ya. Atụala ọmara amarụ, mana atụala ofeke ọsọba isi n'ọfịa. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Ajụla onye na-ekwu na aka mbụ onye nke gị bụ Maazị UC. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ m, nnọọ, sonyere m ma gbasara m ozi m. Echefuna ịga na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ife ekeresimesi. Ụmụnne m ndị Igbo, ka ọ dị ka ọfịa amaghị enwe. Ndị be anyị, ndewonu.